iji gburi bịa ị ga-eji wa na firi ụdị pawa sọrọ gị nwee gbudi ibe sọrọ gị pụrụ ihe egbu nwa ya mana ịma na firi ihe eme iwe ọbụla ị chọrọ mana ịma na firi so ana m agba gọvanọ anyị bụ Soludo na Anambra steeti gọọmenti ka ba rapụ ibe gbasara dibịa neba anya na ndị ji dibịa egbu mmadụ ndị ji dibịa egbu mmadụ ndị anwa na-eje abụ ozu na-ewe pas ndị anwa na-ezipụ ndị mmadụ edekina mmadụ na-ebute ego ma na-alụ ule na-alụ n'ife niile dị iche iche na-ego moto 1000 ndị anwa steeti kidnapping na onwerele ndị anwa se na-ejele ori bụ ndị dibịa ekwesị ndị mmadụ ọgwụ ori ma ji ori bute ego ha na-eke afịghị na onye agbatala ego na dibịa na onwe ndị ọ rụrụ ọrụ ndị akụji eneba anya chọwala onye ikere bụ HSE Dr. Onyachalam iwu na ọfọmba fanda abisi ndị isi ojii na ọdịna na ndị isi ojii na nkwọ ndị isi ojii na fanda ebiri chukwu abịa m igwu ihe oji mmụọ ekpere m chief priest udene bụ ọ na ndụ nwa mmadụ nwa mmụọ na ndụ nwa odibo ọ bụ nke ọba ndụ ọ bụ nke chukwu igwe ọlekere kpo na ndụ niile nkụwa nna ekwukọrịtara nna ijele na nke ikpeazụ ya abụ m onye Okpobili Nnamdọ n'ime Anambra East Local Government Area Anambra State. Ifi nwe nkwu maka ife gọvanọ anyị na-ekwu maka ndị dibịa bai nsị ka aja agazina na mmiri achụ aja na-eme one or two ma ekpele mmiri na ndị otu ya so ka anyị negodo n'okwu ka amara ifi nwe nkwu na ife gọvanọ anyị kwusa. Gọvanọ Chukwuma Soludo kwuru gbasara ije chụ aja na mmiri na ibupụta aja n'okporo ụzọ ma ibe gbasara oke ite ma nje bọta ozu mmadụ nwụrụ anwụ ma mme ibe dị iche iche ndị dibịa na-eme kịta ibe o kwuru bụ eziokwu okwu o kwuru dị mma na nwa bụ dibịa karịa nwa bụ dibịa karịa dibịa nwere na-eme kịta amarọ m ma ọ sịkwa otu nna nna anyị si wee mee dibịa ka esi eme ya ịba maka na anyị bidoro dibịa gboo ebe ọ gwara m bụ 8 years nna nna m 1979 bido dibịa 1984 ọ dị ka 6 years ka 5 years nna nna m nwụrụ ka m bidoro dibịa ebidoro dibịa ahụ ekwudere m nna m na dibịa ọ bụ na nna nna m kwuru obere oge aka m ekwuru ya na dibịa dị 105 years wee nwụọ mana ọ bụrụ otu aba si eme dibịa ka ndị anyị bụ azụta si eme ya n'iji wakwado gọvanọ anyị bụ Soludo o bụrụ otu nna nna anyị ba si eme dibịa ka anyị bụ azụta si eme ya eziokwu asịrị osi ekwu na ya oke ite bidoro ugbo oke ite bidoro taa oke ite bụ oke oruru oke ite bụ oke ewele enwere oke ewele enwere nwunye ewele enwere oke oruru enwere nwunye oruru vanile bụ oke ite anwa na-akpọ bụ azịta oke ite anwa elele onye ọbụla ọ bụrụ onye ọbụla ka ọgwụ na-alụrụ ọrụ abịa n'ụwa niile ọbụla ụwa niile dị 1800 ọgwụ ara alụrụ ọrụ mana mụ na-enezi ya n'ụwa taa ọ bụrụ onye ọbụla ọgwụ onye nwe ego ọgwụ
onye mara akwụkwọ ọgwụ, onye na-eke ike ọgwụ, onye na-eme nnukwu dibịa ọgwụ. Mana mụ mana nwere ebe bụ akara aka na ọgwụ abụrụ akara aka. Agbọrọ ọgwụ nye na akara aka, o wee lee ebe mmadụ jere zọta ndụ ka onye ọzọ jere nwụrụ. Dibịa gbara eziokwu n'ala gbalị ntụ, dibịa gbalị ntụ gbara eziokwu. Ọ bụ na ọgwụ na-ele otu esi ekwu ya, ndị dibịa niile aka agbasigo jet. Ọ bụ na alụsị na-alụ ọrụ otu esi ekwu ya, ọ ndị bụ eze alụsị aka na aka kasị ụwa niile. Ọ bụ na ekpere ndị pastọ na-ele ka esi ekwu ya, ma ndị fada, ma ndị ụkọchukwu, ma ndị bishọp. Ọ benye aka na ọzọ n'ụlọ ụka, mana dị mmadụ 1000 n'ụlọ ụka, 900 bụ obenye. Ibe ọbụla adị na wee na-ekwute ibe mmadụ na-eme na-esi n'akara aka ya. Nke m na-eme dibịa bụ akara aka m ka m na-eme. Ọ bụ na dibịa bụ oke akpọbara akpọba, na onye azụ abịa akwa dị nke, abịa moto dị nke, abịa basko dị nke, abịa nsị dị nke, m mara abịa nsị, ka m mara ka ntụ abịa nsị na dibịa. Na dibịa bụ iwe dibịa na-elite bere na-agbaka ma ọ na-agbaka. Onye dibịa mee mmadụ ọgaala, o jee n'ụlọ ụka ya tụọ mma. Iwi ga-eji na-abịa bụ onye imere ọgaala bụ na nzuzo ka ị ga na-abịa. Ọma agbaghị elu maka ma nọ na-agba ọgwụ. Nke dịzi egwu kịta bụrụ ụmụazị taa na-ego ọgwụ ego. Nọrọsị gị na nya gwọrọ onye ọgwụ, onye mmadụ gwọrọ ọgwụ abịa elu na-ebute moto na-alụ ụlọ elu na-eme nke a na-eme ka ọgwụ bibe nzuzo ka ọ bụ. Dibịa bụ sikiriti ka ọ bụ. Na nkịta niile na-erisi nsị mụ nke erisiri wa akpụrụ n'ọnụ. Ibe gbasara ndị mmiri na-ekwu okwu ya, oke ite abụrụ ajọ ọgwụ. Onye chịrị oke ite bụ ajọ ọgwụ bụ asị ka ọ na-asị. Ndị na-eje eweta anụ pasị mmadụ na-egbu mmadụ wa na-agba oke ite, abụrụ oke ite ka ọ na-agba. Na mụ anụ ebe a na-agba oke ite. Amụtara ya n'aka nna m, nna m mụtara n'aka nna ya. Mana ụpasị mmadụ a na-adịrị n'ime oke ite. Nna anụ na nnụnụ na azị na abịbịa ka eji agba oke ite. Onye ọbụla na-agba oke ite wee na-etinye ya pasị mmadụ, abụrụ oke ite ka ọ na-agbọ, ọ bụrụ ewele ka ọ na-agbọ. O nwere abịa na-ekwu mmadụ, o nwere abịa bụ mmadụ. Iwere abịa nwa tinye n'ọgwụ itinye gị mmadụ. Onye na-ekwu okwu oke ite maka gọvanọ ndị na-agwa maka oke ite abụrụ ajọ ọgwụ. Ibe dịka nje na mmiri, ebido nje na mmiri n'anya Adam, ọ bụrụ taa ka ebido ije na mmiri. Ije na mmiri ahụ ọ bụrụ otu ndị Igbo si eje na mmiri ka eji ekita. Ịbata n'ọnụ mmiri amụkwasịa ma akwa green, ma akwa yelo, ma akwa black, ma akwa edo edo. Mụnyesie kandụl dị iche iche, tinyesi nsensi dị iche iche n'ọnụ mmiri. Ọ bụrụ otu a ka ndị Igbo si eje na mmiri, bụ ndị ahụ achọpụtara dibịa. Andị ndị mmiri na-emere onye aka agbalụ ngọ, maọbụ onye iri ebikọrọ abịkọ, maọbụ onye nwere anya mbara uhie, maọbụ onye na-alụ ọkpa, maọbụ onye nwere owe aka, maọbụ aka nrị, maọbụ onye jọrọ njọ. Ndị mmiri na-eme na-ama mma. Ibu nwoke mmiri na-eme mgbe gboo, ewu ya ore ekwe nkiri. Ibu nwaanyị mmiri na-eme mgbe gboo, ewu ya ore ekwe nkiri. Ịbịa bịakwachi iwe na mmiri na-ego ma ụgbọ ma amara ma nwa bebi ma nwa nsịkọ ma iwe na agwa eje na mmiri, eburu egwelachi ọnụ mmiri niile. Nke ahụ abụrụ ya bụ ije na mmiri. Esi na main road mụgharị kandụl wa baa n'ime mmiri, na-amụnye insens, na-akwọ sent, na-adewesi mineral, wụsasịa bred gba na-aba n'ime mmiri. Ọ dị very wrong. Onye ahụ abụrụ ndị mmiri ka o jere. Onye anwa na-eme ya abụrụ ndị mmiri ka ị na-asa ahụ. Ana ndị mmiri na-emere onye jọrọ njọ. Mmụọ wee tinye anya na ọbụna mmiri nke na-eme ndị anwa na-eme ebe anwa bụ ụfọdụ ka agụ ndị na be nna ha na-edokwa ozi edokwa nọ na mmiri ji anọdụ.
ụfọdụ ka ekpochepụla arụsị dị igbo arụsị nne dị na bebe gboo ndị ekpochepụla akwalịba ndị mebiri ọgwụ ndị gboo gwadebe bebe ndị mebiri ibe dị iche iche na na-edokwa oche na na-asị abụọ ozi ya ba nchawa ana na mmiri na-akpọ ndị anwa oku ọnja wetara ibe nne jọrọ njọ ma ndị nwere owu anya ma owu aka ma owu ọkpa ma owu eze ma mkpokoro isi ma nnekwu ntị ma ndị na-alụ ọkpa ma ndị na-alụ ukwu ma ndị na-alụ aka na mmiri na-emesi ha ebe ahụ abụrụ ndị mmiri na-emeba ibe dị ka ịgba ajaja dobedebe n'ụzọ na main road n'ụzọ ụwa niile si aga n'oge awa mmepe pụtara ịgba ajadebe na main road dị very wrong akwadoro nya arụmagba ajedebe na main road arụmagbada aja sef tọkulens of idebe na main road ana m na-eme ka ngwa ndị dibịa na-agba aja na-ekechi ọgwụ na-edebe n'ezi ebe ahụ abara aja ndị na-eme ya na-agbara aja ibe eji agba aja mgbe gboo bụ nkata ibe eji agba aja mgbe gboo bụ ụkpa ibe eji agba aja mgbe gboo bụ ebele karị nka ibe eji agba aja mgbe gboo bụ ọba ibe eji agba aja mgbe gboo bụ igwu akpara akpa akpasị aja akwanye n'ime ya bupụ n'ụzọ ụzọ ahụ na-ebupụ onye dibịa na-agbara gị aja agwa gị iwere ụzọ mmiri iwerelu ngena ibe ezi gbara ịtọ webụ ezi gbara ịbọ webụ ezi gbara ịnọ webụ okporo ụzọ nke daba aja ahụ kedu ibe ma na-ekechi ọgwụ ekesie ngwugwu nke ya oburu ya tọgba na main road ụwa niile na-aga aja ahụ ma na-achọ ama alụ ọrụ ma ndị ọ na-alụrụ na ọ bụrụ aja ka ọ bụ mụ akwadoro agwụ ya na-eme esi kpụrụ ya agwa onye na-ebu dibịa na-ezu ori si na ya na-eme dibịa na-ekwu wayo dị iche iche si na ya na-eme dibịa na-anapụ mmadụ ego dị iche iche si na ya na-eme dibịa na-elepasị mmadụ na-atọ mmadụ na-eme kidnapa agba onye anwasị gbuli ya ma iwe na-eme onye ori agba onye dibịa na-egbu ya n'ebe paakị ebe na-abịa na paakị ebe na-abịa si ime iwe na-eme onye ori na onye anwa bụ onye ori ka ọ bụ na ọ na-emere dibịa onye anwa bụ onye ori ka ọ bụ onye anwa na-emere dibịa ibe ndị maka wee na-ekwu ya bụ na ibe gbasara dibịa bụ gọvanọ ji ewepụ ọnụ n'ibe gbasara dibịa Anambra steeti gọọmenti ji ewepụ ọnụ n'ibe gbasara dibịa ka ọ ghara imebi iwe na Anambra steeti na dibịa bụ Chukwu debere ya ọ bụrụ mmadụ debere dibịa o nwere na-eme dibịa mara ibe o ji eme dibịa o nwere onye ọbụla na-eme dibịa mara ibe o ji eme dibịa ndị nna na-eme dibịa kịta na-akpọ onwe dibịa imiri kịta mara abịa ọ mara ichita mana nwere ike gwọrọ gị ọgwụ ole maka na dibịa dị ya n'ọbara enwere ike ọchịta aja chịa gị ole o nwere ike kute mmiri kwu ya gị ole o nwere ndị bụ arụbụnagụ na-ebute ego ọ bụrụ arụbụnagụ niile na-ebute ego o nwere ndị arụbụnagụ agụwa na-ebute ego o nwere ndị agụwa na-ebutere okwu n'ụka o nwere ndị agụwa na-ayị ala iwu onye ọbanzu na-ekwe baa n'aka baa na nkwu aka gbalị shọks n'onu onwe ndị agụwa bụ onyinyo ka o ji bịa na-ekwu na-ekwu onwe ndị agụwa bụ mmịa ka ọ na-aṅụ onwe ndị agụwa bụ nwaanyị ka ọ na-achụ ibe ọ bụ nwaanyị okocheta n'ụwa agụ dị na ụdị na ụdị o nwere onye agụ na-eme na ọmapụta mendro n'ụbọchị eke o nwere onye ọ na-eme na ọmapụta mendro n'ụbọchị oyo o nwere onye agụ na-eme na ọmapụta mendro n'ụbọchị akpụ o nwere onye agụ na-eme na ọmapụtara mendro n'ụbọchị nkwụ omirikiti ka ọ na-eme na ọ malarị n'ụzọ o nwere ndị ọ na-eme na wereli hotel ibe bụ ndị na dibịa enike dibịa emiri emiri nne dibịa bịa mmadụ ya na-akọwa nwụrụ ibi mmụnwa na ebe a nye ka ndị agba gọọmenti Anambra steeti more especially gọvanọ anyị usoro udo kunu wepụ aka ibe si na dibịa kunu wepụ aka n'ibe si na dibịa wepụ na aka n'ibe si na omenala ebuka na ọ na-etikpu isi mmadụ o nwere okwe mkpu obodo gburu dibịa nsị ya na-ekoro ama gburu dibịa nsị ya na-eki ya sọsọ mụ na igburu ezigbo dibịa
ọ dị n'ọbara dibịa mmadụ na chi ekwutara sọsọ na igburi ya bụ na igburi ya n'afịrị o nwere na iji igburu dibịa ị ga-eji wa n'afịrị ụdị pawa sọrọ gị nwee bụ dibịa sọrọ gị pụrụ ihe egbu nwa ya mana ịma n'afịrị ihe eme iwe ọbụla ị chọrọ mana ịma n'afịrị so ana m agba gọvanọ anyị bụ Soludo na Anambra steeti gọọmenti ka ba rapụ ibe gbasara dibịa neba anya na ndị ji dibịa egbu mmadụ ndị ji dibịa egbu mmadụ ndị anwa na-eje abụ ozu na-ewe pas ndị anwa na-ezipụ ndị mmadụ edekina mmadụ na-ebute ego ma na-alụ ule na-alụ n'ihe niile dị iche iche na-ego moto 1000 ndị anwa si ete kidnapping na onwerele ndị anwa si na-ejele ori bụ ndị dibịa ekete ekwesị ndị mmadụ ọgwụ ori ma ji ori bute ego ha na-eke asị gị na onye agbatara ego na dibịa na onwe ndị ọ rụrụ ọrụ ndị akụji eneba anya chọwaba unu amazi unu mere unu ri anya ndị dibịa ụfọdụ n'aka doru na anya na obu ezigbo dibịa na-edibo ezigbo dibịa na-ezoro nzuzo ezigbo dibịa a na-ezo nzuzo na nne mmadụ na nna mmadụ na-ezukọrọ enyi n'ite otu iwe enyi mana enyi etu baba mere dibịa maka ego na dibịa bụ ọbalo ka ọ bụ dibịa bụ wise man nyepụta n'oge gboo ịchọ njebe dibịa si na oke ijebe dibịa ka ọ tụọrọ gị alụ nke na-abịa ibe aka nri na aka ekpe achara m amara na-ebukile ego na-ebueli moto na-eme mmụ majik ibe ji maka ya na-agwa gọvanọ anyị bụ Soludo Chukwuma Soludo bụ gọvanọ anyị gọvanọ anyị bụ eso m nkwado giri nna abụ m onye apụga abịara mbe ga-abịa oge ekwu na prọfesọ ya bụ gọvanọ anyị onye ọbụla bụ Anambra steeti na-enwe anwere na ibe dị iche ga-eme na Anambra steeti ma nke mere ngị bụ prọfesọ bụ onye ọkammụta n'akwụkwọ ka ọchịchị gị dị ka ọchịchị onye na-amara ibe wepụ aka na dibịa na omenala wepụ aka na dibịa na omenala dibịa niile a na-agbarakwa laịsensị dibịa niile a na-agbara laịsensị ibe ji aba ndị dibịa laịsensị mmalụ inye mmadụ ọgwụ ọnwụrụ ọ bụ na ị nwere laịsensị ije ata ahụ ya igbogbuo mmadụ ije ata ahụ ya dibịa na-eme ezigbo dibịa mmadụ a na-ahụrụ ozi ya ibe bụ ezigbo dibịa dibịa na-eme ezigbo dibịa mmadụ a na-ahụ obi ya ibe ji maka ewe a na-agụrụba Anambra steeti gọvanọ anyị bụ Soludo nneba anya n'okwu a na-ekwu ka ọ ghara imebi ibe maka na ndị ilo ga-adị n'ebe a unu na-eme kịta wee bụ onye ma na-achọ na dibịa na-ebu ilo rinna dibịa na-ebu mkpọmasị rinna ọ dị ndị ụka ma dibịa niile dị n'ụwa n'Igbo nwụsịcha maka na aba chọrọ ibe ga na-atara na dibịa na-ata onye na-eme alụ o dibịa chọpụta na ibe bụ aja dibịa chọpụta na ibe bụ alụsị dibịa chọpụta na ibe bụ ndị mmiri dibịa chọpụta na ibe bụ amoosu dibịa chọpụta na ibe bụ aja ọgwụ dibịa chọpụta na onye na-emela arụ so n'imirikiti ndị na-eje ụka bụ ndị alụ ka ha bụ ma na-agbara omenala ọzọ maka omenala na-egbu mmadụ ba nwere ike iji opportunity akpọba ndị dibịa aba ka ekpochepụ ndị dibịa ma Anambra steeti ekpochepụ ndị dibịa ma na ama Anambra ma adịzi ịma na onwe ebe ome nwezi ebe dị ka Anambra na-ege eji Anambra ka akụkọ n'oge ọdịnihu unu jide dibịa aka ya dị ọcha wee taa anya ahụ 6 months Anambra steeti ga-ata ahụ 6 years unu jide dibịa aka ya dị ọcha wee gbuo onye mmadụ 3000 ga-anwụ na Anambra steeti ibe nyi maka ya na-agụ unu na-eme ibe na-achọ dibịa na-eme nta na-eme imo unu egbukwa na onye aka ya dị ọcha
unu egbukwana onye ibe kwuru dibịa ya na chi ekwutere dibịa unu egbukwana onye eziokwu otu ha anyị na-ekwu eziokwu maka na unu nwere ike igbu nwa ya maka na ibe a na-eme kịta ebe o chekọ ka m na-agwa unu na ama gburu dibịa na nsị aya na-eki ya gọvanọ anyị bụ Soludo nke ka m na-agwa okwu a Anambra steeti gọọmenti ama gburu dibịa nsị aya na-eki ya dibịa bụrụ ibe mmadụ ya na-ezukọ na ya nwere pawa dibịa bụrụ ibe mmadụ ya na-ezukọ na ya karịrị dibịa onye anwa mmanụ nnọọ dibịa na-eme ikpe dị na kọtụ eme ekpe ya ekpe mmanụ nnọọ dibịa na-eme jide mmadụ igbuo mmadụ dị jee kọtụ dibịa emechi onye anwa esi n'ikpe ahụ ana o nwerekwa pawa karịrị abịa na mgbọrọgwụ o nwerekwa ike ka dị ike abịa na mgbọrọgwụ onye na-eberi iburu na-abịa na mgbọrọgwụ mana ime eberi ibu na paracetamol ime eberi ibu na fensik ma chloroquine ma ọgwụ ndị dị iche iche oke mara amata akpa dibịa ma dibịa mara amapụ ọkọ ọnụ Anambra steeti oke mara amata akpa dibịa ma dibịa mara amapụ ọkọ ọnụ ndị ajọ dibịa ji anya ga-abụ onye mere ajọ dibịa na-ebune unu isi n'azụ ya ama adị mma ọ bụ na ebe a na-akpa aba abụ m onye na ndọ ma mkpọba aba ndị mere ajọ dibịa na ndọ mkpughechizigo ndị mere ajọ dibịa na ndọ taa mkpughechisigo ndị na-eme ya emekịta mkpuo ndị anwa ga-echikwa otu a ka ọ dị n'ala Igbo niile onye ọbụla na-eme ajọ dibịa n'ala Igbo mkpughe ga-echi ọsọ gị na bajeti 1000 ọ bụrụ so dibịa onye ọbụla akpara ajọ ego n'ụwa niile mgbe onye anwa ga-echi ọ bụrụ taa ka ego bịa ọ bụrụ onye ntara bụ onye echi ọ bụrụ iwu bụ na mmanịcha ga-enwe ego n'ụtụtụ ọ bụrụ iwu bụ na mmanịcha ga-enwe ego o nwere onye na-ekwutere ego ma nwa ya kwutere ego nwa gị nwe ego inweghị ego o nwere onye na-ekwutere ego kwute ọmụmụ kwute ogologo ndụ ibe na-ekwute eriri nna ibe maka wee na-agwa unu bụ Anambra steeti gọọmenti kacha gọvanọ bụ Soludo wepụ na aka nwe n'ọba maka ọwa aka mmadụ achụgharịba ndị dibịa chụgharịba ndị ụka Anambra steeti abụrụ Christian steeti onye na-ekwu ya na-ekwu alụ Anambra steeti abụrụ Christian steeti onye na-ekwu ya na-ekwu alụ ọ bụ na-achọsi itie ya ka etinyere iwu ka ndị dibịa pụta ka ndị anwa na-akụ ụka pụta ka enwe chalenji ka ama ndị Chukwu na-azụ okwu gọvanọ bụ Soludo nke ka nna akwa ịchọ ka ị mara ebe pawa dị sikpo ndị dibịa nne na Anambra steeti apụta ndị ụka nne na Anambra steeti pụta ma ụkọchukwu dị ya ma pastọ dị ya ma fada dị ya ka apụta ka enwe chalenji onye kpesịrị Chukwu na-akwa iwe ga-eme ka ama ndị Chukwu kwụrụ azụ ka ama ndị Chukwu na-alụlụ ọrụ n'otu aka azọghara Chukwu amara m ibe a na-azụrụ Chukwu ọ bụ onye yiri akwa dị ma ọ bụla nya ka Chukwu na-alụlụ ọrụ ọ bụ onye lụrụ 3 dekin ka Chukwu na-alụlụ ọrụ ọ bụ onye golu jet ka Chukwu na-alụlụ ọrụ unu amatụkwana ihe bụ ndụ ebi bụ nwa kedu ihe ị na-agwa onye mụrụ ọbụ si na nwere akụrụba nke nwa mụtara nwa na-abụ owu nwoke na owu nwaanyị so na onye mụtara nwoke taatị ya abụrụ ọgaala ma nke ma n'ime ụmụaka taatị ya na gọvanọ ya ime ụmụaka taatị ya House of Representative member ya ime ụmụaka taatị ya chairman local gọọmenti ya ime ụmụaka taatị onye bụ eze n'okwu ebe ahụ ma nke bụ onye mụtara owu nwa owu nwoke na owu nwaanyị si dị ka onye mụrụ nwa taatị ọrụ alụ ka ị na-ekwu onye kpuru isi onye ṅụrụ owu anya jikwara isi ụgwọ bụ onye kpuru isi ka onye owu anya na-echi eze si na ọma na-akpụ isi ka ọ kwesị ntị mmụọ abụ achara m iwu na ọghọmba bigbarụzi oji nọ na oji nne nkwu oji niile olekere kpụ na ndụ niile ana m akpụrụ isi ka ọ kwesị ntị
ọ bụrụ sọ ntị mma na-akpụ ozi isi m na amara ube ntị na na-akpụ orie isi nke nge nnekwa m ekwuru na mmadụ eji egbu m bi egbuo azụọkwana m abịa mbịa amụtago m ụmụ m anwụrọzi m ọnwụ ọbanje atakwuo m aba n'ụwa nwere papa wakpo m n'ala Igbo a na-amara m mama enwere ego mama bụrụ obenye ibe ndị maka wee na-agba ọnụ bara ma ị na-ekwuri ya ka mmadụ ya egbu na m ma ọ ka ị ghara ịpụta echi ịkpụrụ m ja kpochie ikpụrụ m kpochie na arụ gị igbuo ma egbuo na arụ gị igburu dị m na-arụlị pụtara ụmụnna gị ma obodo gị ya na-asị kere ebe akụta igburu dị m anụ ebe a na-arụpụtara na egburu m egbu ụmụnna gị bụ obodo gị ya na-ajụ kere ibe ndị a kụtara ibe a ji emebela nke bụ eziokwu ka nna gwuru bụ Anambra steeti achọrọ isi otu si jee n'ụzụ achọrọ ndị na-eme alụ na-eme mpụ si sọwa ndị ụka na omenala na-egbu mmadụ onye na-eme omenala na-eme alụ ọ na-asụ ya n'isi ọ na-edebe edebe onye ọbụla na-eme omenala gwa na-eme alụ ọ na-asụ onye anwa n'isi ọ na-edebe edebe achọrọ ndị na-eme mpụ na-eme alụ si sọwa ndị ụka na amara m ibe dibia ejebere obe ka eji wanyara akpa na-ese mie ruturo dibia ma owu mmadụ nọkọta ọgwụọ mmadụ ọnụ ọda Jizọs oji ọnụ wutu mmadụ nọdụ ebe a ma ọ bịa ọdụ ya dọ n'ọbara osi na nda ada Jizọs oji ọkpa ọgbatu mmadụ mmadụ si ka were oche na-eti mmadụ si ya na-agụ ya ọya Jizọs ọ na-eti oche wa na-agba ọya ego nga na-eme baza Jizọs okwe na-azụ abịa n'ụlọ ụka nna ya kedu ibe kpata na ụna achọghị ime ibe eziokwu dị Anambra steeti gọọmenti kedu ibe eziokwu jebere ajọ okwu ji wee buru ụzọ dibịa na-agara onwe na-ata ahụ ụwa ya Anambra steeti gọọmenti kedu ibe eziokwu jebere ajọ okwu ji wee buru ụzọ dibịa agọtasị ahụ onye ọzọ eli ya onye ime nnukwu mmadụ mesi ọchị gị chụrụ ya abịawa the next thing ọ ga-eme bụ nji achọ ebie fada moto ruoli unu enu ruoli ya ụna tụwa mma n'ụlọ ụka kpọrọ ebe dibịa ma mbọchị ọ na-egbu ya nọ n'obe dibịa tutu ebi aghasị Anambra steeti gọọmenti kedu ibe onugbu jebere ji kpara dibịa iti ya n'ọbịa kedu ibe ndị omenala mere unu kedu ibe ndị dibịa mere unu aja ka onye zọta mmadụ ọya ogbu onye zọrọ ya ọya ibe eji akwụ ụgwọ ọgọbụde mme onye dibịa mere nnukwu ya na-ekerere dibịa na-arapụ dibịa ka ọ dị ndụ na-eje egbu dibịa maka na ọkalịlị ya rapụ ndị dibịa rapụ ndị omenala o nwere ebe mere unu ji achụ ndị jee jide ndị na-ekpu ya agba aja na mmiri n'isi unu ka ọ dị na ọ dịrọ n'isi unu anụchiri olu ndị mmiri ọgụ mmiri nwekisiri unu niile ike onye ma nna mmiri enwekiri eke na aja eda na mmiri ka o lie anya kunu rabam ma gọvanọ ma enu onye ma nna mmiri enwekiri ike ịpụrụ akịta ada na orumiri ka o lie ego ozugbo petekpọm ka nke gị gaa mmiri nwekisiri unu niile ike ma mụ ma onye ọzọ kedu unu na-agbachite ndị mmiri ọgụ unu ya anụchite ndị mmiri ọgụ etielu ndị mmiri be na-adọrọwa mma na arụ ba na onye ahụ emebe ọ bụrụ iwe na-adịrọ alụsị mma na arụ ka iwe jere alụsị nke na alụsị emebe ebe aja na-adịrọ mma n'ezi nke na ibe nwe ezi ebe na o nwere ibe nwe ezi ezi adịrọ nkịtị o nwere ibe nwe ezi ibe mmadụ bara ma kwadoro ọgba aja ma a na-agba n'ụzọ akwadoro ụdị ojije na mmiri azị taa na-eje asfọtụrụ nya mịa mkpụrụ ozu ma unu abụ gọọmenti mbịa nụchitere ọgụ ma unu taa na dibịa nna na-alarụrụ na họteelụ dibịa nna na-alarụrụ n'ụzọ onwe ndị dibịa china na-eji egboro eji na-erure mamata bie onwe ndị dibịa na-apụrụ ọlịlị mbọsị eke onwe ndị na-apụ mbọsị oyo onwe ndị na-apụ mbọsị ala onwe ndị na-apụ mbọsị nkwụ onwe dibịa nọta na-ayịrị nwaanyị ọyị onwe ndị dibịa nọ na-aṅụrọ mma wee na-esere osikapa na-atara ọjị onwe ndị dibịa na-elere ma elelere ụgarị dibịa dị n'iche n'iche na ụdị dị iche iche
o nwere agụ na-enye ego nwe nke na-enyere ego o nwere agụ na-enye nwa o nwere agụ na-asa ahịhịa onye nwa bụrụ mana iwe mara ahịhịa ndị dibịa je na ọ na-egboruba mkpa onye onye agwasịrị ọgwụ were ije lebie ọ bụrụ ya na-agbọ nwa onye o nwere onye a na-asa ahịhịa ọ bụ dibịa nke ọka okpube o jee ebe onye anwa ọ bụrụ ya na-agbọ ibe a na-atụkọ n'ime ụlọ ịbata be mmadụ eziri na ọgwụ eju ya o nwere nke na-alụ ọrụ mụ akwụ ọgwụ niile ahụ a na-agwọ bụ ndị dibịa taa ịbata be mmadụ enu ọgwụ ada ka enu tiri deki wayo ntụ na awụghọ ka ọ bụ nwere nke na-alụ ọrụ ma ovu mkpụrụ ọgwụ atọgbọrọ ya onye ma na nke na-alụ ọrụ na-abịa gbọ ha ndị ebute onye ma na nke na nkwụsị okwu ya na ndị dibịa ebe a na-akwakọ ọgwụ bata bụ onye ọgwụ adị 1 million onye nwere ọgwụ 1 million na-abịa kedu ibe ji gị bụ president Tinubu nwere ọgwụ 1 million Soludo na-achị Anambra steeti nwere ọgwụ 1 million Trump nwere ọgwụ 1 million iwe bụrụ ọgwụ kwekọcha begide ka ebe onye abụrụ ọnụ iweta komkom boviti emi anya akwa tie n'ugbenugo gbusi mme igwe tebụl karị nka bega emi anya akwa gbusie kpuo anya aja gbusie mme tie n'ugbenugo ndị dibịa na nwanne wayo nakwa nnu wetara eji achụ unu naanị ntụgharị na mgbegharị unu wetara ibe eji achụ unu na akpata nkwa arụsị mgbere bịa mara ibia unu ekotere ba gọọmenti unu emere ba gọọmenti atraktiv abịa chọwa unu ayala onye mara ọgwụ na ọgwụ na-betere ka okwu onye ya mara ọgwụ na gọọmenti abịakọrọ bịa unu nwere ọgwụ rinna onye nwere ọgwụ rinna na-abịa ka okwu onye ya nwere ọgwụ na gọọmenti enwere ya ma ọbịa bịa echi ka gọọmenti bịa buru gị buru ma arụbụ na agwụ ga ma ọgwụ ga inwe fu na ọkụ unu na-ekwu otu okwu ebe a na soshal midia na-ekwu otu okwu na-ada ka mmiri ị na-ekwu ihe nna gị ma chi gị na-emerụ na-akọ ihe na-amarụ iketa ọbụla dị opochin kpata ego lụkwụrụ ụlọ be gị na-agba moto ịsọ ọnụ na-ekwu nsọ ọnụ na-ekwu ihe na-amarụ na-ekwu ihe ya na-emenwuru ma ụmụ nwaanyị dị be gị na wa na-akarị ya gị ana m ayụ na ayụ bụ gọọmenti Anambra steeti rapụnụ dibịa rapụnụ ndị omenala tinye na anya na anị ka unu chọọ ibe na-eme na Anambra na ibe na-eme na Anambra gbakwasị iwe bego na Anambra onwe ndị a na-akpọ ndị ọta maọbụ ke ndị nwa bịara bido n'Ọnịcha va bịara onwe ndị nke bụ bakasị ibe bego na Anambra erigo nna Anambra bụ worst area steeti enwe na Nigeria nke ọbụla je ememe ọbịa na Anambra nke ọbụla je ememe ọbịa na Anambra nke ọbụla je ememe ọbịa na tie na anya na ana kunu ma ibe na-eme na Anambra steeti ọ bụrụ ndị dibịa na-eme ọ bụrụ ndị omenala na-eme ya tie na anya na ana kunu ma ibe na-eme na Anambra steeti gọvanọ Ibu Soludo na ọ bụrụ ndị omenala na-eme ya na ọ bụrụ ndị dibịa na-eme ya kunu je ekotara abụ Anambra steeti mana atacha rapụnụ dibịa na Chukwu na-edebe dibịa Chukwu na-ama dibịa ọ bụrụ mmadụ onye ji n'ike aka wee jee bido dibịa emesi ọya na-ata ahụ ya o so dibịa bụ ọnụ mmadụ ịlụrụ ọ sị na nwa ya ma alụ o nwere onye mere dibịa otu a na-emekịta nnọ mmasị na nwa m na-eme dibịa nwa m na-eme dibịa nwere ibe nlita na m na-eme dibịa elitere m anything dibịa bụrụ m ịgụ akwụkwọ dibịa bụrụ m ise ibe m na-ese dibịa bụrụ m mba egwu na-aba ndị otu anyị bụ Baịbụl ndị ka na Amerịka ma obodo dị iche iche n'ụwa ma n'ime ọbịa ka m bịara ebe anọdụ waa na-achụ ụwa m ebezi ebe mmadụ abịa kpasukwuo m iwu onye mbekwa m na ọkali mme na m kali eze nsukere nye o ji ka m nzukọ iwe njike ya ọka mana mata akpa dibịa ma dibịa mana mabụ ọka ọnụ adọrọ m hapi na m na-eme dibịa ana m ayụ n'ugbo Anambra steeti gọọmenti onye ike nwere ike m ji ekpochefu ibe niile na ndị eme dibịa na-abịa ekpochefu ka ọ bụrụ na-abịa ụmụ laịsensị na-ekondishọn ihe na-anọ na gị bụ Soludo na-ewere sari na-edu gị dị m mmarị nna
na makarol mmanwo ka manga kara m ogologo ma kwa na-efitiri oge karịa m ma nke ma ndị ngara ya achị unu gbuo m dibịa nje arụ oru oyibo ọsọ ma abịa nje azụwa sọmba obodo oyibo nnara ọsọ ma abịa ọgba mbala iwe sọrọ m mmego ndị firi onye na-eme dibịa adịrọ firi emekịta ndị isi eyi nwere aka welu nta welu m ọ na-atọ m ụtọ abụ m nkịta a na-anya iwe n'onu ibe ji maka ọ na-agba ọnụ bụ Anambra steeti rapụ na ndị dibịa rapụ na ndị dibịa rapụ na ndị omenala rapụ na ndị dibịa na o nwere ebe ọ mere ka dibịa taa ụwa na chiwe kwutara adibịa bụrụ ezigbo ọrụ o nwere onye ji anya dị mma wee mewe dibịa o nwere onye ji anya dị mma wee mewe dibịa gbanụ ndị ọgara dị na Anambra steeti owu onye n'ime a na-agba moto 1 million ruo na osi ebe a ruo Amerịka ka wapụ ute ego sponsor ndị mmadụ nyebere ụmụaka aka nyebere yusu aka sọpọtụ gọọmenti Anambra steeti ka ori kwụsị mmadụ a na-abụrụ ndidi bụrụ ịkọkọ owu onye nọkọta ọkpa ego one steeti sia iwetu ji ego ga bụrụ ike aka gị na ọ bụrụ gị na-achụkọrọ onye ọbụla ego enyere gị ego aka iwee dokwa obodo gị zụọ ụmụnne gị zụọ ụmụnna nyere ikwu aka nyere ibe aka ndị a nwere ego na Anambra steeti bụ bilonias bụ trilonias Anambra steeti ịmụta kwado na gọọmenti bute na ego zụọ ndị yus nyebe ndị mmadụ aka ma nwoke ma nwaanyị bido ndị mmadụ abịa zụọ ndị mmadụ na-akwụ ka kidnapping kwụsị ka ori kwụsị ka ụnụ ya ekele m unu onye na-emela ọrịa niile onye chere m ofu mgbagwodo igwe alụzi ojii igbo niile igwe alụzi ojii igbo niile